Responsorial Psalm, 4th Sunday in Ordinary Time. ABUOMA na Aziza ya. Ngozi diri ndị dara ogbenye n'ime mmuo, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngozi diri ndị dara ogbenye n'ime mmuo, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onyenweanyi na-edowe nkwa kwere, ruo mgbe ebighi ebi. Ọ na-ekpeziri ndị a na-emegbu ikpe, biakwa na-enye na-agu nri. Onyenweanyi na-ahapu ndị eji ka ha nwere onwe ha. Onyenweanyi na-eme ka ndị kpuru isi hụ ụzọ. Onyenweanyi na-ekulite ndị hụrụ ehuru. Onyenweanyi hụrụ ndị ezi omume n'anya. Onyenweanyi na-echekwaba ndị ọbịa. Onyenweanyi na-eguzowe mgbe na-awanye isi ikpe, ma na-ahighari ụzọ onye na-aru ala ka ọ gbagọrọ agbagọrọ. Onyenweanyi ga-achigide ruo mgbe ebighi ebi. Zion, Chineke gị ga-achigide